Bondi ọma na-ege m ntị ndewo ekele m unu kelesi n'ike na-ajụ n'ike n'ihi na Igbo bụ Igbo. Nwanne nwoke ahụ kwuru mafia bụ Maazị Uchenna Ijegalu nke na-ewetara unu anyị bụ ndị Igbo na Procyon Television na Radio akpọrọ n'ọgbọ ka ọ si atụ n'ihi na ile anya ịfụ na ọ nwoke ife si aga na Naịjirịa mana ndị Igbo si amakwụ maka mgbagwe gị na ihu hapụ ọgụ ọ gara mmadụ ligoro elu daa o gosiri na onye ọzọ ligokwa elu onye ọzọ aka ya dapụ. Ya mere ndị Igbo Kaduna nke anyị na-ekwu kemgbe ụwa ICWA ji eme nnọọ chịkọta ọnụ ihe bụ asọmpi nke bụ Football Commission ka a na-agba nke kwuburu oke na mbụ mgbasara ozi ụwa niile maka ya. Tata anyị atụọla n'ọgbọ na Obi ebe a na-asụ ya bụ mpi mbụ President Staff College. Achọrọ m unu gbarụchere unu fụ ihe onye isi nke na-afụ maka asọmpi a ihe o kwuru gbasatara ihe asọmpi a tata nke agbara tata na President Staff College. Ndị Igbo na-ege m ntị tata anyị bịa kpakọrịta onye isi na-afụ maka asọmpi nke a sọrọ tata na field ebe a na-agba asọmpi nke na-ekwubu okwu kemgbe mbụ na Correctional Center. Ị na-anya na afọ mee afụ chief organizer nke na-afụ maka asọmpi a mbụ ijizi ọnụgụ gwazi Igbo aka kọrọ ya bụ ya kọ ya chọrọ. Afọ m bụ Prince Ifeanyichukwu Kingsley Obinabor. Ọmụ bụ chairman na-elekọta ife gbasara asọmpi ndị ICWA na KADUNA na afọ 2024. Na obido m nso otu n'usu wee bịa mgbe anyị bido ịkwakọ asọmpi a nnukwu anyị n'azụ olukwuo kịta nkakwu anyị n'azụ ifeanyị ma na nwere ifeanyị nwe inye unu ma ifeanyị na-ayọ Chineke nna m ya gba unu mme kwụghachukwu unu ife ọbụla unu tụnyere n'ime mmaji kwuru mmaji n'aha Jizọs. Tata agbara asọmpi na-abụ tata nke izizi bụ ndị ZDM na ndị Boningora nke bụ abụrụ ndị Enugu na ndị Panteka wee gbaa nke igbaza agba emeri Enugu ofu mkpe mbụ nwanzi nke izu agba otu aka ọdụba ofu mkpe ya ndị emeri Boningora ndị ZDM emeri Boningora. Ama m na tata bụ mbọsị nke atọ agbala nke izizi gbala nke ịbụ agbala nke atọ mbọsị ụka nke atọ ya asọmpi a na-aga afọ n'ihe niile gara ọfụma isi wee mee nnọọ onye ọbụla na-enwe aṅụrị ma mgbe e nwere ụmụ ihe protest eme onwere ka isi wee nwee nsogbu eme ya nnọọ ga ọfụma ke nnọọ ka isi wee mee ihe nnọọ ihe ọ na-adọrọ ndị nnọọ were nsogbu anyị dị n'ime ife dị n'ime bụ na ife niile bụkwa n'aka Chineke ọ bụ n'efu anyị mesa nke anyị ji wee bụrụ mmadụ anyị arapụzialụ Chukwu na onwere nke anyị ji ike anyị eme ịnanya ekene Chineke nna n'odoro ndị otu m mụ na ndị nọ n'otu m kenekwa ya n'afa ụmụ Igbo anyị maka onye gwa m na ụmụ Igbo anyị nwere ike ịnọnwụ otu afọ si abịa ebe a na-enwere nsogbu ọbụla nna m asịfa na-asị ma ekene m Chineke nna nke a gosi na ife gbasara ụmụ Igbo anyị a na-akọtasị afa ndị Igbo ọ bụ asị nke a gosi na ndị Igbo ebe ọbụla fa nọ fewegoro n'ọbịafa. Ọtụtụ ihe dị anyị ga-atinye ọnụ mana afọ m na a na-eche gote agbata bọọlụ nkịta a na-eche ka hapụ dị osụka ọzọ anyị bịazi anyị chịkọtazi ọnụ na ihe gbasatara ihe ndị ọzọ nke a na-eme maka asọmpi a. Gwa nwoke na-ege m ntị gwa nwaanyị na-ege m ntị mara na afọ mbụ ka bụ Maazị Uchenna Ijegalu nke Procyon Television na Radio nke nọ na Kaduna nke na-ewetara unu ozi gbasatara asọmpi a nke a na-asọ na Correctional Staff Center nke dị na Kaduna. Marakwa na ị ga na-achake dịka kpakpando nke mbụ mgbe ọbụla n'ihi na ndị Igbo bụ enyi. Uchenna Ijegalu onye na-ewetara unu anyị bụ ndị Igbo. Ndewo. na ife okwu afụgo m na ọ na-aghọtago na anyị na-eme ọfụma anyị ma ndị Igbo anyị na-asị na gwa nwoke na-ege m ntị gwa nwaanyị na-ege m ntị ị bụrụ onye Igbo na-ewe ọbụla ị nọ na Kaduna ị ga-agba mbọ ka ị na-ebekanye ya President Staff mkpọtụ ụka niile
a na-ebidokwa n'ihe a na elekere nke ịbụọ mbụ 2 p.m. were na elekere nke isii na mgbede emesịa gbasaa onye ọbụla anọkọ a na ịmaka nsị ndị Igbo si eme ihe anyị nwoke ahụ nwere chịkọrịta ọchị kpakọrịta nkata ọdịnnọka na-eme ma n'aka na-emekwa biko goside afọ mbụkọ maazị Uchenna Ijegalu nke Procyon Television na redio nke dị na Kaduna ka si kwubu na mbụ n'isi nweta anyị na 08122807671 nkwuo ya ọzọ 08122807671 ma enwetakwa anyị na 08094646206 ịkpọ ha n'anya anyị na-agba biribiri ebe ọbụla anyị na-abịa n'ihi na o nwere ihe mma ịmahọ nwere nke ịmawa amahọ maka achịkọta ọnụ anọkọta ọnụ anyị tụrụta uche ọhadala maka mamịrị bụkwa eme gịnị anyị kọtara ọnụ eme gịnị ọgbọ ofufu isi nweta anyị n'ikuku nke ndị bekee na-akpọ webụsaịtị nweta anyị na www.procyonrtv ma ọ bụ ịnwetakwa anyị na igwe ntị ka nsikwu na mbụ imeghe n'ihe a anyị na-agba kitikiti anyị na-abịa esi espelụ Procyon bụ PROCYON nọmba ahụ kpọrọ mbụ nọmba igwe ntị ga na-agara onwe ya n'ime onyonyo na-agara onwe ya ịkpọ ha n'anyị na-anọkọ onwe nnọdụ ka ahịa anyị na-azụ ịchọkụwa niile mara maka ya ma ọ bụ na akwụkwọ enwe ma ọ ka ihe ọbụla dum ma maka agbamakwụkwọ maka imepe ụlọ ma ihe ọbụla ị chọrọ ime nnọọ chọkụwa niile mara maka ya ịgba anyị n'igwe ntị anyị abịa nọkọ eme ihe ọ na-adaba ekele m ekelesiri n'ike abụmbụ maazị Uchenna Ijegalu ka ọ dị ụbọchị ọzọ anyị furu Oche dị bịa chụọ ọjọọ dịka wele nye ndị mmụọ n'aka ịmakwa na nnukwu